Let's get back to the business. Okay. Him to Chobage. Umori Honzabula na him Rene Mela. My brother Mwala Unango. And he's not coming back. At all. And Gileki history Juba. Ega Hona wo Yanos the Wuba or Chichonyo Kuche. You know your Batarako Jala. I say Gunde Mo Jan Jam. Gibao to Onyan Koza about cause. So Mbachi and Ketty. None even meeting Chabamania. Imanasonia and them money Rihene Joglogongachi. The woman in the house, young Monica Inigi wine. Only wine. Onya wajo more. In fact, Ipoya in them more is an understatement. Onya wajo more amusu. I want to teach her a lesson. Actually, me why that na komanka or mankosa. Before grab what every other thing my brother left behind on her own. I want to grab all of them. And from the things I gathered the day Guinean will get issue. You remember the day Guinean on Nabamba? I know. I was meant to understand that Gumama about all my brother's assets. You know, everything when the Mukemwe. Document to the lands, the hotel, to the car, Platino, the Abraham Bomga one time, Ebani Remoto. Platino something, Nigerian Limited. Yes. Good. Then all the landed properties. Mulonko Rebendogoya. Everything. I'm name and the lawyers in charge of all those things. I want you to take me to them. The thing Kuna, Imana money camera more. You got to go. Money camera, I'm everything in the Omaro Namma hotel dear. Omaro. Oh, just housewife go. Omagia money I made that day. I just name Monica and I'm mommy because Monica Amaromof. Omoro Nanchi dear Naka like this. Monica Amarona Mamaka hotels dear, ebe DNA motors, ebe all the landed properties, industries needed dear. Omana Mam about them. I told some boy and kid her name. Oh, she's just a housewife. I'm a reformer. You have to go, Mana so bad. So, Capani feel natural, can you now this whole thing now? You know, so come. No, tell me, what else do I want? If not, Keresia everything. I want us to get a lawyer that will stand for us. I wanted the whole papers. Ogoduri Nayama wanted the original papers because I'm by now when we call grab because some of them. But able name the main lawyer who only signed the original copy of these properties. Meet here. I need my business. Or hand them over the papers. Then we can get buyers from people anywhere around. I want to sell everything. Come we go according. Yeah, come Bokoto see go video use with the money because I am not one to suffer. Mama mgwamna mbempempe ni ya na akpo mo nwata ribako. Oboro nwata rubako. I didn't come to suffer. Atago ma afufu ngam gata. Muwa makato bambia manage your company, manage your hotel. When the nwoke wo anu ya nkata rachachira anya Chineke kporo oku. Deko to shiri mo de ka nketa. Onye rom hotel manager mbodo ndi awuzi mbo onwura m ka nga turn to a manager. Am I sick? Hapko na mbeziri bido na ata afufu na eme mota. Ihe awo he kara aka m ihe aburo to Chineke sikem. One nwoke is the person who turned me to what I am now. Are you serious? Yes. I was used taking in from hand use. Always go akara aka m eji ha mgoro ogwu ego. Yes. My pen na I a lot of village in Baha kwa aka. One were Kiri kam gesi no the younger brother, senior brother Richard Zen or some kiaburu mina ejiro kwa aka ga wufu.
chiri mgbe m nọzi n'arụ Chineke ekpughe m anya gosi m na mmiri ahụ ọ na-aga awụfu ọ na-agbanye na galọn. Immediately he left the village bịawa Port Harcourt. My brother agbapụzie pump mmiri everywhere. Chimo, I wasn't like this before. You need to see me mgbe m si Cameroon bata. I was doing perfectly well. Oh, m na-arụ ebe a na-akwụ ose na Cameroon, ama m ego na na-akwụ. Go to Cameroon, ama m ama. Ihe gbasara ose Cameroon, if ose m na-akwụ bata ime ahịa, no other ose will sell apart from my own ose. Ha told me, render I'm useless. I want to sell all those things so that I will begin to enjoy life. I want to start enjoying. I want to. You need to know now. Attacking him. Nah, because if you're not going to do it, Mana, wait. You mean you don't want to invest? Like, when if you name more, when if you did the money, me put on a foanya. One name okay, me go the whole thing. Can also call me for. Omuta hamwa. Afu di no na ata since na agba kpurukpuru. Omu aka agbasara le. Tolitin aga me ni cha ha na etiere alo rest ha na in peace. Ma una oge ekwe rest because enwere onye ga ewere akara aka nwanne gwogwo ego ga rest in peace. I get my popo ala ocha tinye so obere ala so 6 feet enye adonye ebe ahụ kochie. Nwunye ya ụmụ ka ya je chọrọ di ọzọ because already ụmụ klobia wụsara. Otu ka ha na-abịaje condolence. Ha na-romance ekresi ya. Ha na-ahụ ọgụ ya. Onye n'ihe niile bịara ga ahụcha nwanne. Isi ya mmanya ọwa eji mmaga ọwụ pig. Onye ukwu na onye nta bata na hotel ụmụnne ya ma ndị mere jedi call ụmụ ruru mmanya mụrụ nkata mụ erie. Ụlọ ha nwụrụ na village ha. Mbeke nwunye. Chokwure m we a ga-ere ka ha ga-ebuzere. Ere ha na-ere ndị parents ya homeless. Ha kwaje ha nko. Ịghọtago? There will be no place for her to fall back at. Are you getting it? I record everything. I'm not here to manage. Ego ni na akpara is for my own maintenance. Yes. Mla n'ụlọ ihe ha tụrụ aka ha gwọga m gwọtara m sa gwọtara m nwanyị. Buru ahụhụ dọwara m na village. Si na ya lụrụla m nwanyị. The only good thing ọ ga-emere m ụgwọ ntọ nwanyị gbara ụka aka. Expired drugs. Nwanne m nwoke sharp ya ga-akwụ ụgwọ gba nkwụ. Buru ya dọwara m n'ụlọ. Nwanyị shashie m ụlọ. Every day m tọgbọrọ n'ala ya dịrị n'elu bed because also the other side of her can cover the whole bed. That is the only good thing o mere. Nchọrọ onye ka ahụ chọọ ụmụ nwa pinọpụ na obere ụmụaka occasion just look at you. Iwu ihe m na-eri ọgwụ m na-ele gị anya like this m na-eloje gị asụ you know so nwekwe ka o si dị o nwere ike ọ manyere gị ọ bụrụzie mụ na gị na-akpa ya kwarịba ndụ biko achọrọ m manage anything management adị crazy iwe ego at least Chineke derele m ndụ na m ga-adị because ọ na o dere na m ga-anwụ ọnwụ ike afọ don die since mgbe a nara na m akara aka m. Yes, all 150 years or 120 years ka m nọtara na-akwọ ndụ nne m na-akwọ gị na-akwọ because nwe onye ga-enyere m aka m ga-agbaba aka nne won't understand me. If I I will do something to help you. I will help you. Mana imaguna Imam Baba Maka, you know? Yes. Imam Baba Maka. We can get something. To you, I know definitely we are going to. I'm going to settle you. I can keep you as my mistress. I can rent one bungalow. They make a bar. Mama. Yes. When I got a couple, I'm going to go back to Tunyere, I'm going to go back to Tunyere. You can like you. Hey, Clara. Mama. As beautiful as I am. But all the paki from off ma. I don't get it. The only thing never I want to be feeling evil. You want to go because one name I am. I want to remove the business on him. I think family business. Would you ever? You want to go? My dad, they are lawyer. Oh, a very good friend of mine. So I will call him. I'm gonna get fear. Can I call him myself? Don't worry, I'll be the one to call him because he's my friend. Then I mark everything I follow into place. Oh, God, credit on you make use of my own. But don't worry, I have enough. I go and I go. I will not only drive you away from your home, I will drive you from the kingdom of God.
To work in Imo Comedy where you belong. In where he care? You're a Jezebel. In where he care? You killed my brother, you want to occupy the whole place. You know that, but one day you won't just from one side, you never actually occupy everywhere. You will not. One day won't just from one. Not to occupy everywhere. You know what you think just from one, and leave behind ticket. Think about a bit of that, and then I'm not tell you, and all you could do for him is going around claiming all his properties. You think I don't know you? I'm telling you, and I've told you before, you belong to the zoo. Ghana zoo, because there is the that means baboon. Kita Elagapana zoo, because that is where you belong. Oh, yeah, move. Monica, in a Monica, Okosima before I was Okosima now. What do you have? What the Cameroon? I'm a what the Cameroon. I'm a what the Cameroon. What do you have? You got what I like here. Cameroon, Capaga address. Juquese. I yes, and give force. Juquese. I yes, give force. All right, better by Gama. You are leaving this place this minute because you killed my brother. Your plan will give everything. Man, I'll go to work. You're even the prime suspect. Oh, yeah. You are the prime suspect because you want to give what she want. She want remorse. I hope maybe somehow he may be able to go here nowhere. You want me to go here? I want them somehow. I'm taking care of things. You're taking care of things. These things are my things. I may take care of your burial now. But when you see her back, can you come get say what remorse? You know we remorse. Me will come go. Now I say my come at the sleepy. You are one Akraka nigga. It will yield nothing. Leave. You leave. Move it, Monica. I say move it, you. Monica 1. Monica 2. Security! Security! Come here! Oh yeah, pop on that. You may get a phone and you may compound there. You got me. Patama Hogan. Mamma do what I not how go get look at Mamma. Keep on your he got one. Patama. Nemesis will catch up with you. Why you would the nemesis? What did they get? What did they get? Stay there, come. Where? Carry her. Carry her. Move. Put the motor. Put the gate. Security. Hey! Where the gods? So I said, you madam. I said, you get work and but I could shave you. Oh, sorry for keeping you waiting. What's up? My brother, meeting here and there. If I'm going to plan, I used to wear long defender. So all the meeting can you? So how far? I am going to go buy. Yes, so. Yes, so. Manezo, Igbo wine kajara kaja. Hey. Why you open another make you say that woman is a devil. You why na gaga. Why you never? Why hey, kita kan no magodi fe nkwese no. This is just the time nkwese na kokori na eribori because here is working as planned. Can you imagine? Very simple. You need me. Now what for you? People see money for Buna Clara they involved. Noble. TikTok. I'm a kid. So it's a look. And they go mad. They go. In that case, come on, Jobiko. You much on the bag of this, my brother. Mortuary. Can you do mortuary? You're consigning in a mortuary. If it the boy you're consigning now, he is silly with the money. Only catch our go. Money not to buy. You change the wafaga. Mapon kebo koso. Yet I go. You change the afa. The afa do not finish.
When I will migrate my name, or I will increase my name, or I will celebrate my name, or I will change your name. I will change my name. No, I will rather add Engineer Okoso, Professor Okoso. Okoso native. Okoso na ako. Bama. Ba. Ke o tell me if kitini ni sinama ko ga. Na si wete biko kan neto mmanya. No kwam na ataka ma ofu n'ija. Na wete no mmanya gi no elem ke ewu. Wete mmanya. Miko e ma ife na. So everything I go settle. Trust me now. H. Very much welcome and anything for you. Okoso. So na chọ m echi afọrọ m otu aka esi we handle all my business. Chụsịsịara m ndị na-arụ m ọrụ na my company. Okoso. Anụrụ m oge na-agba nke my wife ya chetara gị my document of my properties. I heard everything. Okoso. Ifroge. Okoso, mma agwa gị na odogwu abụrụ gị name. Mma agwa gị na onye basikụl adị agba fuelu. Ifuru nga, mma eji kọpụ garị mata nga, a na-agụ ya na-amagide nga. Maka Chineke kere mma gị na-abụ Okoso. Mma atachasị gị afụ ikwete ịpụta ịmara ife. Ifuru ntutu isi gị ntutu na-adịrọ mgbe ị gacha nga pụta ntutu ga-adị ya. Ka ọsọ ebe mma etinye gị adị akpụ isi ebe ahụ. Ahụ ga promise na ọ ga-acha ezigbote white. Egwu adịrọ gị n'anya. Ilecha anya ọ bụrụ mụnwa ka ị ga-apịawa azụ Okoso. Okoso m emecha gị ife ịpụta nga ịmali ife. Aga m egbu gị egbu. I will keep you alive. Sọsọ gị ofu nne nne ji mụ na ya na-abụ. A ga-ama gị tape from ụkwụ, magide gị tape ruo n'isi. Nya kpokpere gị imi na-agba ebe ị ga-esi na-eku ume ka ihe afọ ịnwụ ka ịdị ndụ fụ ihe ụwa ga-abụ. Mama ka iji nwee hope abi. Mba, eme na mama akpọba yọba biko n'ihe nna dị eru n'ọkpụ. This time ma agba mama na ị gara overseas, na ị mere travel to obodo oyibo. Shut up, my friend. Ma agba mama, na ị mere travel to obodo oyibo na inwebedi nọmba eji akọntaktị ya, na emecha nweta nọmba eji akọntaktị ya na mmemme ka ị mara ịya taa afụ n'ime nga. Idiot. Excuse me, please. Take this man away from this place. ị nwere ohere imechi ọnụ gị gbaa nkịtị because ihe ọbụla i kwuru ugbu a ga-eji ama gị ikpe n'ụlọ ikpe. Ọya, ya tọọ ya nkụwa nwata na ya esi ọsọwara ili ego nwa n'isi iji ata n'ime bọọsọ anụ ọfịa nkụ jee kụwa ya n'ime sel Mama kelele, mama kelele. Somebody help me, where am I? Security, get me, security, help me. Hey! Okay, Mama kelele, somebody should call my mother, call her to Mama. Male!
Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.